of the Demle unit of ya. Owoyen the miss. This and also Dikemba Obosi Ekenenge Ugonago Ekenenge Oyelankie ndị na-eti egwu ebe a ọ nwee egwu batiri wee dịka ọbara ga-egwu ụgwọ ọ na-achakọmarị eso Igbo throughout ise ekwe m throughout mana ọ na-acha m obere arụ ndị na-ekwu okwu n'oyibo ma sị I came, I saw, I conquered. Moi, we say, I have come, I have seen, I am conquered. Nanyalugo, Senior Advocate of Nigeria. Conquered. Odogwu Obosi. No person in America. Tata we have planted a seed in the United States of America. Because one a restriction of this Igbo, because I want to speak. It was in the in America. America is the strongest power in the whole world. And today, Obosi, we're in America. Obosi, we're making publicly. We're now watching America. Tony Nanyalugo. Tony Ayikwe. Odogwu Obosi. Alpha Igbo, Odogwu Obosi. Odogwu Kiebu. Mina so Latin, say Latin. It's a dead language but still operating. It was still Nomen est Omen. Sukuyaza. Nomen est Omen. Oh. All that. Follow na azokoye. Your name is your faith. Odogwu Obosi, your name is your faith. Igbo Odogwu. Ibe anyị na-ete ata bụ ibe Odogwu na-eme. Ọ ga-adịrị gị mma. Tony Odogwu Obosi. Esi m Obosi jee London. Si London bịa nneke webe dị na America. Houston. Wee fonu Odogwu Obosi si ana nọ na Houston. Obosi na awalika ochi jide ata. Bụ ya bịanwu. Nsi a na-erugbe ihe eruwe. Odogwu Obosi wee fụ na mbịa ozitelu moto na airport unu. Buru na-agba limousine. Wetalu m agba hotel. Tinye m na-agba room. Na-enye m nri elu ụbọchị ahụ. Odogwu Obosi. Ọdụmfele. A na-ebu ọnụ ọzọ ake. Now, if food and metal is significant, you are entering the name of Obosi in the annals of history. You are registering the name of Obosi in the annals of history. I can know Obodo. Why in such a public manner in America?
This is the first time. Yes. An Igbo tradition is being registered in the United States, the most powerful country in the world. Yeah. Tony Ananyalugo. Owako, I don't know about the key. Almost a way of working on wine. When they live in the boat, most of those you didn't America is really a land of opportunity. It is a land of what? Opportunity. And it has given us the opportunity to establish this traditional thing in their land. Oma Uzi Ozo, I was in America every year. Me. Onye kweta Guinea, Odogwu Obosi. It is under your watch. Yes. That such a historic event has happened. Yes. It must not fail. Today, no, na America, I went to Shenam. All the way, Gabanu Joe, I went to Shenam in America. I went over New York. I went to Odogwu Obosi in Atlanta. Odogwu Obosi wee mee na Atlanta tanka. Ulo n'ezie ọba chana election na New York n'ọba ayemi na New York. Nna nyala gị ya ezie na nka. Ụna amụ oye emie. Ụna amụ oye megide. Ịkwụkwọ mkpụrụ ya ime gị na Atlanta. A ga-eme na New York. Elu ezi amụ okike ya dị amụ ọba. N'oge mmiri ọya Iwa Ji na New York next year. Oh. Kweta na n'oye mmiri. Ezi kwa bụ osisi ọ gara n'ezie mmiri. Ọya Iwa Ji. Masị m pụta ya akụta mụ akwachasịa. Akụkọ mkpụrụ ya bụ Odogwu Obosi. Nna anyị nyere go. Odogwu Obosi. Ịkụkọ mkpụrụ ya it will grow, it will be natural. Nke a bụ one, first World War, ụlọ. Second World War ụlọ bụ that. Urban America, people in America were Anglo-Saxons, they were Anglo-Americans, they were Latinos Americans, they were the Hispanics, okay? They were African Americans. The culture of Obosi, which has been planted today, ndị Igbo galvanize anya. Iwa Ji na America are a poor man. Igbo do Iwa Ji na America as a custom. And very soon it will become known in the whole country. Igbo get together. Odogwu Obosi, Professor Odogwu, only organize ndị Igbo na first of all, in this country, Iwa Ji Apollo a phenomenon in America. Take it up, that is how it is done. When I am aware, I have planted a tree in this country. Odogwu Obosi, I cannot fail to thank you. Odogwu Obosi, Obosi, in 2003, I formed with O3R, a non-government organization. Obosi, we have development programs. We started warning all schools in Obosi, all elementary schools in Obosi. But you may say I can Odogwu Obosi, say America, not Obosi. Whoever I know, will be America. Okay, president of ODA. He
magnetize the audience. I put the names in the front. Let's say the and then Bola Omowater School, Open Omowater School, Ile School, Ulowu School, Mabun School. They are a school block, all young guys, just one place in America. Umo Obosi in America, we let them know this. We let them this things happen. All the movies are. Odogwu Obosi, Odogwu Obosi. One capo, Ime Iwa Ji-Obosi, in America. Iwa Ji for harvest thanksgiving to the Almighty Father. And again, October every year, Indonesia reaches every year. And God is and the place for this and then in the world. First of all, the large number of people here who are gathered, among such a number never. Events in their history, hello, their history. Open of history is a Obosi Igbo. Oh, one a new body, one a museum. Oh, 100 history. I don't know history in the Aku. Learn how to see a history in the World. He's in Niger. Play now, we're at the airport. Western airport, I'm not President. The heat is jamming. No matter anymore. I found a visitor happening. Western, when I heat is in a industry, can you even know what's happening? I have never witnessed, never thought of something. Over second, Odogwu Obosi. Na nwunye ọ ga-adịrị unu mma. Ọ ga-adịrị mma. Amen. Onye fere eze ege. Amen. Ibi mere Obosi emere. Amen. Ọ ga-adịrị na nwunye mma na ụmụ ya. Amen. Remember. Amen. Ụlọ anyị kụta ka ọ ga-amị. Amen. Amen. Obosi ekele mụ. Oh, Paladika. Oh, Paladika. Oh, Paladika. Igwe biko achọ ka ị na-aga n'iru anyị nnanya daalụkwọ daalụ gburugburu biko nụ kịta a na-eri nri afọ na akụbagwa ngaji n'ọnụ ewee na-asị na ọnwakwuo ndị chọọ iji ike n'Odogwu ntụ osi wee waa ji na kịta bụ oge dị mma ime ya ọ ya abịa erisi ya nne ya agbaba awantịrọ
bikonu kita bụ oge dị mma ndị chọrọ ịdị ike n'Odogwu kapụ akwado. Biko anyị chọrọ ka anyị bido wit ndị ụmụ eze gasịa ndị Idemmili Atlanta, then OPA Atlanta abịa, ọ bụzịa na ndị OTA USA esotazịa wee mechie ụbọchị. Enwezịa individuals chọọ ike n'Odogwu fagwa anyị ka anyị kpọọ ọfa ka fa bịa. Nya isi mụ gwa ụmụnne m fa kwadonu ife ya bụ Odogwu Obosi na-eme orike unu nọ n'ebe a nụ ife San kwu maka ya nọ na-abụ onye ndị nọ n'ụlọ nọlụ ndị nọ n'ọfịa, ndị nọ n'ọfịa nọlụ ndị nọ n'ụlọ ọrụ na ya o wee bụ ụmụ ya, o wee bụ ka ife siri ike n'ụlọ na Obosi ọ ga na-alụ gị ife, o wee bụ na Odogwu Obosi bụ onye nọ n'ebe a wee galvanize ụmụnne ya wee sị ka eweta ife ka e wee jelụtapụ ụlọ akwụkwọ a dị n'ụlọ. So na nnukwu dimkpa ka ọ bụ. Ama ekene gịrị nne mmeji oghere a wee gwa ndị nọ n'ebe a onye ya bụ Odogwu Obosi bụ ọfụma, maka na onye mmago for over close to 40 years n'ofu na akwụkwọ ka anyị jelụ, even though he was my junior n'ụlọ akwụkwọ n'oji nwayọ aga mba Odogwu Obosi afụnụrụ m ndị ọya apụta ya onye anya na ya na-ese okwu ibe na-ese gị na ọ ga-asị gị rigodo ya were nwayọ wee na-abịa. Chineke nna ga na-agọzi gị n'ezinụlọ gị maka ife ọma ị na-eme. Ọnwa Obosi ka ị bụ bụrụ nwa afọ Idemmili na Obosi dị n'Idemmili. Idemmili dị 19 towns and anyị na-eme ka ife ọfụma, anyị na-eme ka nwanne. So na nwanne nwoke na-awa ji taa ibu ndị na mbụ ụzọ wee chi ndị ichie na-asị ọdụ nwa nwee ya mee gịnị ya kwa nne ya na diọkpara ebutere ogwu. So ana m ekene gị, my hands are off for you for doing what you have done na America ebe a. Onwe ndị buga ya ụzọ wee chi ya bụ ife ma ọ gị na lọlọ ịka ọ bụ n'obi wee sị na ị ga-awalụ ndị gịnị ndị Idemmili na ndị Obosi ji na America. Ọrụ na ya ọ dị ofere weta ka erie na ada ọnụ mma, mana onye asị weta bịa ka arụa ụfọdụ a na-agba ọzọ oriri ka agba taa echi niile Odogwu Obosi ọnwa ka isi kpọọ ndị mmadụ oku na ife ọlụlụ ife a ga-alụ alụ ka e wee wena ife na Obosi dịkwa na Idemmili anyị abịa olulukwa afọ ibe na-ekwu Idemmili o Idemmili kwero Idemmili kwero Idemmili kwezuolo n'obere oge anyị ekene gị ma ị na-agba egwu na nwa etu anyị si eme ya. Ị na-aghọta ibe na-egwu Odogwu Obosi gị na lọlọ gị na ndebe gị arụ ga-adị ụnụ mma, ndị Obosi arụ ga-adị ụnụ mma. Ife ọbụla ụnụ chọọ Chineke ga-enye ụnụ ya. Chineke nọ n'elu ọgaranya na-abụ naanị ife ọbụla ị chọọ na ana Amerịka na ana Obosi na ana Naijiria na ebe ọbụla ije ọ si ife ọma ga na-eso wee na-aga n'iru. Ife a ka nna yọ n'afọ Chineke, amen. Daalụ. Ọ chụbara enyi zọgbu agụ n'ụmụ oji. Agwa m na afọ Brian na-atọ m ụtọ too much. Ọ chụbara enyi ebe na afa na-adị ka onye nwunye like Odogwu Obosi ife a ma ọ bụrụ Odogwu ife ime ya like ọ chụbara enyi ụlọ zọgbu agụ ifu ya ifu na dịkpa dị ya. Ọkada afa na-adị ka onye nwunye onye kpatara na-aba ụmụ afa si baa ya ezigbo afa, ịmụta nwa baa ya ezigbo afa like Azubike. Ezigbo afa dị ife ahụ maka na ịbaa ya
Kenya likwu. Na-ekwute ofu. Biko nkene m Odogwu Obosi na ndị ụmụeze na-akwado. Ha na-akwado ka fa bịa. Ndị OPA Atlanta ụna na-akwado. A na-esi n'ụlọ adịghị mma. Charity begins at home, but it will not end there. Or end there of selfishness. Charity begins at home, but it will not end there. But when you're not if charity ends at home, of selfishness. Maka na oguleshi onyere ụmụnne ya ezi onye ya etu ya ogweshi anya ka Odogwu Obosi ji wee kpọkọba Igbo ebe a kpọkọba Obosi kpọọ Anambra kpọọ Idemmili kpọọ Igbo anyị bịa lacha aka wee nwara anyị ji. Biko ndị eze unu adịgo ready? Unu adịgo njikere?
Atlanta. OPA Atlanta. Odogwu Obosi, our member, and also a very strong one for that matter. Go Odogwu go. All can I go to Obunyelisi? Huh? Obunyelisi? Because don't know what kita abundi Idemili United. Because Idemili United. Thank you. Idemili Kweno. Biani Idemili Abulu Eligoni. Ọmọràn yìí lásán àgọ́ n'àgọ́ àgẹ́ta. Ọmọ náà wọ́n kẹ́kẹ́ àjẹ́ ìgbàdo. Onye ọbụla bụ onye Idemili nọ n'ebe a. Ma nwoke ma nwaanyị. Achọrọ m ịfụ ya ebe a maka eji rejista n'isi. Ame n'ụlọ anya. Onye ọbụla na-eshoro ọbụ ebe a. Onye eji $50 nra na ibe egwuregwu. Onye ọbụla bụ onye Idemili na by force. Amaghị m emekwa ya nke na by force ka a na-emezi na. Onye ọbụla pụta. A sị na a na-ebu a na-ebu. Odogwu Obosi bụ nwa Obosi. Bụrụ nwa Idemili. So na a ga-emeta ya mmata. Dr. Otobalu, ọlọzikwa ya gọbụla abụ. Biko nụ ndị Idemili mee n'ọsịsọ. Ama nkụrụ ji nwayọ were apụtaba. Ya na-apụta ọsịsọ n'ikem. Stainless. Ike na akọ na kọna. Pụtaba ebe a. Ọ dịkwa ka m ga-akpọwa n'oke ọlụ. Well, ngwa Mrs. Asuzu, ngwano. Mrs. Otobalu. You didn't know it. Ngwakwo. Welcome. Welcome. Ka I may feel if you get him, Odogwu Obosi. Ngwano. I get you go see any neighbor, not whenever you will put in here. Odogwu Obosi. Damiana never. Him and Omunega draw too heavy handed. And I go earlier. So, but I do not believe her. Where's not he were tour. Maka 1G Iowa. Because of Bobuna MSI for when they be on begging. Just in your fanya. Nasi Ojilu no Guanya Wetalian. So, Nakita, I abondi Idemili. Get a lot of Gabi ever. I way to Asiaba. When Mobile, if I were alone, I will hear where Pradosia. And I even knew. Odogwu Obosi make an egg. Indeed, Idemili. Everybody. We are keeping on ever. I don't go to Bateba. I have a camp, but I don't go to Back. I can end on a befa. Obi Bukuru Naiba. I'm a young father, Dr. Bolono, if he's supposed in an alien now. All functions. Name with you, see me. Near microphone. Otubalani Sopuako. Okemwada Pano, Nankete. Ndị Idemili bụ ndị eziri ozi ọfụma Fabiana Bania. Dr. and Dr. Mrs. Dr. and Dr. Mrs. Nke abụọ nke a na-asị na-agụta na correspondence. Ọ na-abụje medical school. Biko, I wee sị ka anyị bịa n'onyelu fana abụọ n'abalị a. Idemili niile nọ ebe a. Ma ị nọ n'otu anyị o. Mana ị nọrọ n'otu anyị. Mi kọlọgọ n'Idemili, mi gba n'oke n'Idemili, ọnwa onye Ọnịcha nọ ebe a, mụ abụọ ya mkpọ, daalụ nụ. Biko anyị na-asị onye Idemili nọ ebe a, biko pụta n'abalị a, ka anyị wee kwanyere ndị bụ onye mmadụ ugwu, dịka etu anyị si eme. DJ biko, o nwekwara egwu anyị ji apụta o, o nweghị ịgbalị egwu anyị. Biko, one second. I'm used to DJ in the Atlanta because if I may happen, I have to go.
bụ nwanne nọ n'ọgbọ biko ọ bụrụ na isi Houston ọ bụrụ na isi Dallas wee bịa Idemili United Atlanta anyị ncha niile bụ otu anyị na-asị gị pụta n'ọgbọ biko ndị Dallas na Houston pụta n'ọgbọ chief nwa bụ nwanne. Odogwu Obosi.
mmadụ dịka etu anyị si eme unu akwadogo ide mmiri kwenu anyị bụ ofu anụrụ m ife unu kwu ide mmiri kwenu anyị bụ ofu ide mmiri kwenu anyị bụ ofu ide mmiri kwezuenu ide. Yes, thank you Dr. and Dr. Mrs. Yamadu ndị ide mmiri na-eke n'ọnụ alụnụ rinne. Thank you, sir. Because idamile kenamono. Yes. Idamile akwaito. Yes. Idamile If I was an carry time and half. Okay, I'm not just yummy. Carry time and half. Yes. Because my husband Baka, Ukuma does it. Because look back. Who does one? Who does one? 9 years. As a Obosi. Digemba. Ndị isi oche niile ebe ọ bụla onye ọbụla nọ biko onye zelụkọ nke ochie anyị na-ekene unu. Anyị bụ ndị Obosi bi na Washington DC, Virginia na Maryland. Anyị apụnụrụ ife ifụ mgbe Chief Dr. Chedu Uyamadu chilo ndị ichie. Ọ gara Obosi chee ndị ichie wee nata. Out of respect, I believe n'onye all branches of Obosi Association in America mmanya ọkụ to inform them and we the Osada received a very big expensive mmanya ọkụ. Nke a bụ izizi ọ na-awara anyị ji anyị wee sikwa na anyị ga-abịakwa ka anyị kenekwu ya na o nwere ife dịka mmadụ imesiala ife kpọọ ụmụnne sikwa na ekwe na ife mbụzi o na abụ ozigbo m Mr. Chiedu na-abụzi Chief Chiedu. anyị wee sị ka anyị kene ya Odogwu Obosi ndị Osada kwụ n'iru yi anyị na-ekene ya for recognizing us. He takes your title. When I say daalụ ọnwa ndị anyị nwere mana ụkara akara nwaanyị ka ọ na-atụkwasị di ya. So ndị Osada niile a na-ebe a na ndị na-abịa nwụrụ asị ka asị ide eje jide ka iji dịkwa anyị mma. Boy, ibe anyị ọrịba ọ bụ Odogwu Obosi. Because ndị Osada, Obosi's sons and daughters of Maryland, Virginia, and DC. No, daalụ n'ushinne ife adịrọ ka recognition. Biko anyị na-akpọ ndị ODA Dallas. ODA Dallas. Anyị na-eche ụnụ. ODA Dallas. Ndị eze ụnụ ma na-ọbụ ụnụ ka anọ. Ụnụ kwadozie ọ ga-agwa anyị mgbe ụnụ dị ready. Biko anyị ekenekwa anyị Odogwu Obosi. Odogwu Obosi. Odogwu Obosi. Okwu na mmetu ya afa. Mani ịgatapụ. Anyị bụ ndị Dallas. Si na anyị ga-agba obere egwu maka na ịfụ anyị n'anya anyị nwafụ anyị n'anya. Ama m na a lot of people na-achọ ka agba egwu. So anyị agba egwu kịta.
Iche bịa egwu agba agba biko anyị chọrọ ka agba egwu kịta onye amara agba ya na-ekwe n'isi Some people they
m'appelle Job Moto. I see the same I don't do. Some people they don't do. They continue to struggle. They struggle to help with my hustle. I see the same I don't do. Some people they don't do. They continue to struggle. They help with my hustle. Now I'm giving my testimony. I'm killing everything I'm giving them heat. Now I'm giving them everything. I'm living my life. I'm the testimony. I'm the testimony. I'm killing the bills. I'm giving them now I'm giving my because Alfred Okeke, they want to tow your car. Alfred Okeke, they are about to tow your car. Please go outside and repark. Alfred Okeke.
too fresh like one in wine. Everybody they wait. Better soup on a body kill a I can't
Odogwu Obosi nye for football to head the sea. I think mo say o says ya we pam mo bezudo mo pam ti bezudo ti eh o se mo shopon do bro nya akwa ti anya shop ichetikwa nta o bro nya Obosi o ba fi teti ai tu na pocket ma do ko no more there. Back over there, I get no. I have go back to finally fail. No more there, you go for that. And the Obosi, ODA USA. When I now follow that, after Obosi, ODA USA. When I get MSCDI, Odogwu Obosi. Abo ni kumani. Ije nazu. Abo ni kuboke na amaro mmụọ. Ije nazu. Na gina nwanyị bụ ofu in Igbo custom. Akan taruh na couch. Kamu ni all the ekwe gulu kam. Because the air was a factor. This is a window. Whether you like it or not.
Biko, ndị eze nọ n'ọgbọ. Ndị na-eche onye alụsị. Nwunye ya nna bụ biko pụtara ịchọchọ. Ihe ma bụ iti. Ihe ma bụ iti. Odogwu Obosi. I have one name. I think I present I paint. Make way my I do I said, I'm not going to boy, can I be over there? I will tell you a boy. Your best, I see like a boy. If I know your money. No, they're not. It goes two ways. Like I said, I'm strong. I'll do Odogwu Obosi na TSP nọ n'ọgbọ biko TSP ụmụnne ya agbanyesị m ụlọ nka jarila eziokwu ụdara akụ enyi Odogwu Obosi
Biko ndị eze nọ n'ọgbọ ọ na nwanne fa nwoke Obosi be anyị ichie dị ichie ọnụ anyị na-echi aka Odogwu Obosi jije Obosi last year chie ụmụnne ya gwa alụfa ji oruzie this year o wee bịa chi ndị Amerịka ọwara anyị ji Odogwu Obosi na ụmụnne ya nọ n'ọgbọ enyi nwanyị Dr. Mrs. Akụbụda Chukwu na-ete nwoke Chukwu na-ete nwoke ụte Akụbụda Chukwu na-ete nwoke biko ndị adị Igbo biko pụtanụ bịanụ ji afọ Odogwu n'oche mba biko ndị adị Igbo Odogwu ọnọdụzi ana ịnwagbo ndị adị Igbo bịanụ ji afọ Odogwu ka ndị talas biko bịanụ fee Odogwu Biko nwa adị Igbo biko ndị adị Igbo biko pụta ndị adị Igbo biko anyị ekokọsị ka onye ji akpa ego biko ka onye ji akpa ego Akụbụda biko chọọ na something biko ụmụazị jizi egwuri egwu biko nye na ya akpa biko anything biko ya give it to my brother biko ụmụ adị Igbo unu jee fụ Odogwu ya na ịyọ biko unu chọrịrị egwu unu achọ the music ada biko adị Igbo nọ n'ọgbọ thank you biko Odogwu anya mee ya agba kịta amasịsị Odogwu anya mee ndị Obosi emechie salutation anyị na about 6 o'clock I will breakfast today ọkwa 6 I serve our breakfast not before 6 o'clock I serve our breakfast biko adị Igbo nọ n'ọgbọ ọkọ ọbẹ ụkwụrụ ọnana
Adi Igbo ka aja Hausa. Because Adi Igbo nọ n'ọgbọ, Adi Igbo Atlanta. Oh, your man. Woo-wee. Oh, Corona. Woo-wee. Potaba. Odogwu anya nne na-achị ịgba kịta. Onye o merụ ala arụ okwu na-ada ọkụ ya. Because this thing come out from Ọnụ Agbịsị. Onye ji change bịa nye ndị mmadụ change biko. Odogwu anya nne Obosi na-achị pụta kịta. I have two things to beg you. Biko, first thing, onye bịara jide nwa ya aka. Please, anyị bụrụ nwanyị pụọ from this line. Every woman who not on this line should move inside. Iwukwa mmadụ aka ma n'ọkụ ya. Odogwu na Ojebite Ekedeze. Nwana dị n'ọzọkwa ya. Jidekwu ya. Ọkụ osime. Wọ́ọ̀mù. Ọkụ osime. Bọ̀tẹ́bù ní ìrẹ̀bá Ekedozedo. Ó ìrẹ̀bá ní ìlọ́sọ̀pẹ̀ ayé. Ọkụ osime. Ọkụ osime. Ọkụ osime. Ọlọ́mọ. Àjọmọ. Odogwu. Àjọmọ. Odogwu. Wíwá gbogbo àjọmọ. Odogwu. Ọba àwọn àjọmọ. Náà ti mẹ́. Odogwu Obosi náà ti pè ayé. Díkàmbà. Onye ìṣìtẹ́ náà. Díkàmbà owó ìṣìtẹ́. Ọkọ̀ díkàmbà owó ìṣìtẹ́ mọ́. Oh,
Thank you.
I never branch. Come on, one-man branch. I think a one-man branch. One-man branch. You want branch? Oh, you see Minnesota. Go Obosi. You want branch? Go Obosi branch. You people You can hear what I'm saying, let me be love.